Daalụnụ ụmụnne, ekene m unu. Daalụnụ Igbo, anyị abịa. Igbo Class World mma mmanụ. Ụnyaa ewetelu m unu sọ ihe na-abọ unu ọlụ na-abọ. Taa mma ewetezulu unu ise, mma etinyela unu nye n'Igbo Class World ise. Ngakwa na Igbo anyị abịa tinye ise ebe ahụ maka ndị Igbo anyị abịa famana na onwe ihe na-eme ebe a. Ịma ebe a ka anyị ga na-emezi maka ọlụ, mana mma eje na-agbakwalụ fama nekwa ihe na-eme ebe a. Tata mma etinyezulu unu ise ekwentị fada ebe a maka ndị nọ na mba United Kingdom ma ndị nọba anyị. Ị na-achọ sponsorship maọbụ ịchọrọ sponsorship, ịchọrọ ọlụ, mma enye gị afọ ụlọ ọlụ, nye gị webụsaịtị fa, nye gị email fa, iwere aka gị kpọrọ onye akam. Ọlụ anyị bụ iwepụtara unu ihe dị mma ka ọ dịrị ndị Igbo na mma. Ọ bụ ọdịmma ndị Igbo. Kedu nke mbụ na anyị chọọ ime kịta? Ọ bụ skill provision bụ afọ ụlọ ọrụ fa. Skill gịnị? Provision. Fa na-akpọbata ndị nya na mba ọzọ, nya hiring from abroad na mba niile. Fa bụ nnukwute company nwere agba. Fa na-akpọbata ebe niile. Nọmba fa dịkwa ebe ahụ. Mma etinyela ya unu na comment section. Nya bụ ntinye ugboro na abụ onye na-asị I am interested, biko nwanne m nye aka tinyeli enye maka ịmago na copy and paste ya nkọpịrị paste na abụ nzugodi ike maka ipestie too much. Facebook agba iwe nya mpestie ihe dịka mpestie ịtọ maka mma na-abịa na-atụbatali ya unu nnọ ihe dịka ofu awa mbịakwa tụbata ya. Nya bụ onye chọrọ ya nya si na ọ chọrọ ya. Ọ bụ na ị chọrọ ihe a kwuo na ị chọrọ ya. I am interested. Just kwuo I am interested ma ọ bụ na ị chọrọ ya. Ụmụnne biko ka anyị na-enyeghelite n'onwe anyị aka. O nwee ndị amara achọ ihe na comment section. Mma eme tutorial anya. In short, ọ dị m ka mma etinye ya n'ikpeazụ ka esi achọpụta m nya ihe mmadụ tinye na comment section. O nwee ndị amara achọta ya. Nya bụ onye amara achọta ya, biko nyelu nwanne gị aka ịbịa iweli ya. Ọ bụrụ na ịfụ gị ị na-etinyekwe nke gị, ị na-enyekwele ndị mmadụ aka. O nwere ihe anyị chọọ ka unu meela anyị chọọ ka anyị na-atụpụta ka ọ dịrị ndị Igbo na mma. Ọ bụ sọsọ ị bịakwara iwelu nke gị, ị na-asị ndeewo nye osi na-agụ egwu okwu agwụ. Kama ọ dịrị unu mma, unu mekwe ka anyị malụ. Unu mee ka anyị malụ ma ọ dịrị unu mma. Ọsọ tụkwa unu nute mmanya, ọsọrọ unu enutene mmanya. Ihe anyị ma bụ ka onye ọbụla dị aṅụrị. Nke abụọ, kedu nke abụọ? Davidsonmorris. Ọ bụ nnukwute company. Ọkwa ofu ihe ahụ ọ na-eme maka education, maka ndị teachers, health and social care. Ọ na-emekwa ya ọ na-emekwa maka oil and gas, maka ndị bụ injinia. Ọ na-eme tech nke ukwuu. Ọ bụ ndị mechie something aka ọrụ. Nya bụ ọ na-anabatakwafa oil and gas tech na section ahụ ka ọ na-emekeli operate aha ya ndị mmadụ. Nya bụ ịnọlụ na be anyị, ị nwere ike ịhaghị ya, ị nwere ike ide fe wee gị n'ọrụ. Ịnọkwala ebe a. O nwee ndị na-ebe a na-asị na fa na-achọ ọrụ. Ọ na-agwa m ghalị mmadụ ekwesịrị ịchọ ọrụ na mba United Kingdom. Ụlọ ọrụ bụ atụlụ taba na-achọ mmadụ fa na alak. Ọ bụzi ndị a kpọrọ Medacs. Ndị ahụ fa na-afụzi maka ndị nya health and social care. Ọrụ ụlọ ọgwụ anyị na-ekwu maka fa. Ọ bụ fa na-afụ maka ya. Fa specialized na health and social care. Ọ bụ industry fa na-eme maka ndị nurses, ndị doctors. Kedu ndị doctors a na-asị na fa na fa nọ na anaba anyị na-achọ ọrụ ka fa si ga-eme? Ọ gbanụ yakata Medacs. O specialized na ihe ụlọ ọgwụ, health and social care, doctors, nurses, health workers, support workers, pharmacists. Unu bido tinye bọọlụ. Unu mee nweta requirement. Nwee certificate, nwee training fachọrọ. Unu dee CV unu ọfụma. Unu bido tinye bọọlụ. Fa ga-ewu unu. O nwee ndị bịa ma ụmụ akwụkwọ ndị chọọ sponsorship. Ọ gbaa yakata. Biko unu na-agụ ya, unu ga-afụ ebe fa specialized ja. Huntress. Nke ahụ specialized kwa na nnukwu ihe. Ọ bụkwa nnukwu company ndị Huntress ya.
ifuru ya specialized chafa bụ nnukwute agency ka a na-akpọ ya agency. Fa specialize n'ọtụtụ ihe dị iche iche ma banking and finance. Fa na-recruit from ebe niile ụwa sọtụrụ. Ndị a akpọzi Propel, hey, fa bụzi fada. O nwere ụdị ihe fa nọrọ na section ya na-recruit from abroad. Ụmụnne ka anyị na-enyeghelite n'onwe anyị aka. Ya bụ ka mbịa mma etinye njezie pụta mfu ndị si na factory ya mbido tinye bie m ihe niile a. Fanwe nọmba, fanwe phone nọmba ịmara akpọ imekwe ide onwe ndị amara ekwu fa amala ede nwee ndị amara ede fa amala ekwu nke ọbụla so gị ibido na ya ịchọọ fa na-abụ ibido ozugbo. Ụmụnne mma ewere ụfọdụ jee tielu ndị Igbo class world ndị Igbo anyị abịa wee kọwatakwalụfa na onwe ihe na-eme ebe a. Ya bụ ihe ntinyere ebe a abụrụ ihe mma etinye na Igbo anyị abịa. Ọ ya dị iche iche maka asị m ka nne ekewie obele na-atụbata ya na Igbo class world a. Nsị mba ka eme ka o wee pụsịsịa m n'aka maka anyị ji enyopụtacha anya oju ebe niile. Nsị ka m ji nwayọọ na-ewepụta nsị mba ka mmebegodi eme ka ọ pụọ n'aka ka ndị ọ ga-abala ulu ka ọ babala ulu ozugbo. Ada akwara akwara anaghị afụcha ihe dị mma kpudi aka maọbụ nọdị ana maọbụ na-akwaragodi akwara. Mba, ọ dị ọtụtụ mmadụ ọsịsọ ka anyị mebe ọsịsọ. Echi niile anyị tụpụtapụ nke fọ ọnụ maka o juru ebe niile anyị nyopụrụ. Ya bụ anyị bịazịa kọpichicha alfa wee nenekwa ọbụla eziokwu. Anyị kọpichazie anya anyị si na anyị tinyebekwu ya ọ dị too much. Mana ifu ebe ntinyele gị ihe na comment section kaba arụ gụ onye ọfụma. O nwee ebe ede read more, click enye ifukwa more pụta. Asị gị see more, click kwe maka ịbịa gụọ enu ihe dọ nyapụ naanị ya mana ị mara. Ngwanụ ka nrapụ unu ndewo no ka emesianụ. Biko nyele na ụmụ nwanne unu aka kesie enye ka ọ bala ndị mmadụ uru. O nwee ndị ọ ga-abala uru. Ị na-anya na ọbaralụgị uru, o nwekwa ike ọbaralụgị uru. Biko kesaa anya nye na anyị akala ịfụnanya thumb up. Ịpụta isi na ịchọrọ ya, isi na ịdị interested. Ụmụnne onye ọbụla si na ọ dị interested biko welie na-enye maka onwe ike ọfụrụ ya. Ndewonu ka emesianụ.